ka ọ na-abịa na nchịkọta bụ agba nke 26 nke Mandatory Continuing Professional Development Program MCPDP maka ndị otu Nigerian Institute of Town Planners NITP nke achịkọbara n'Ọka akpọkugo ndị gara ya bụ ọgbakọ ọmụmụ ihe nke gụnyere ndị a na-akpọtụrụ ndị nhazi, ndị gụrụ nnukwu akwụkwọ na ndị na-emebi iwu ka ha bụrụ ndị na-eweta agamniru akụ na ụba na gburugburu bụ Igba akọkụ tinyere ịdị na-eweta mmepe nke ga-abara onye elu ma bara onye ọna na steeti ha dịgasị iche iche nakwa ala anyị n'izugbe. Joseph Egbeọcha gara n'ebe ahụ wetara anyị akụkọ a nke ị ga-anụzi ugbu a n'uju. Onye isi oche nchịkọba nkuzi MCPDP nke afọ 2025 bụ Maazị Osusami Bolabo onye kwupụtara nke a n'okwu mmechi o kwuru na ya bụ ọgbakọ nkuzi mkpụrụ ụbọchị abụọ kọwara na n'isiokwu ya bụ ihe nkuzi bụ nke kpalitegoro mmụọ ndị otu ọlụ ịhazi obodo akpọrọ Town Planners ka ha bụrụ ndị ga-echegharị echiche maka ọrụ ha ma bụrụ nke nyekwara ha nghọta pụrụ iche iji bụrụ ndị bụ ụzọ n'ihe gbasatara ịhụ na gburugburu bụ nke a haziri nke ọma site na ndonye ukwu nakwa ewumewu dị iche iche. Onye ji ọkwa otu NITP na Anambra steeti bụ Maazị Ben Nwofọ onye nọ na mbụ too Gọvanọ Chukwuma Soludo maka inwe ezi echiche otu esi ahazi ma na-ewube ewumewu dị iche iche n'obodo kpọrọ oku ka enyekwuo ndị otu ọrụ ha ọrụ n'ịhazi ọchịchị steeti a iji mejupụta ebumnuche Gọvanọ Chukwuma Soludo. Ndị ọzọ bịara ya bụ ọgbakọ gụnyere onye isi oche otu na-ahụ maka mgbasa ozi maka ya bụ mmemme ma bụrụkwa onye jibu ọkwa onye isi oche ya bụ ndị otu NITP na Anambra steeti bụ Dọkịnta Joaquin Olasị ya nakwa onye ji ọkwa Town Planners Registration Council of Nigeria nke na-anọchite anya Anambra steeti bụ Maazị Valentine Ezenwa kọwara ya bụ ihe nkuzi ọmụmụ dịka nke jupụtara n'ihe mmụta site n'Ọka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.